Ndewo kwa manege m ntị kedu ka ị mere kedu ka ekesi anyanwụ kedụkwanụ ka mbazi si eguji eji m n'aka na ọ na-aga nke ọma ma ọ bụ na ọ naghị aga nke ọma nwee ndidi n'ọgbọghọ mgbe nta ya bụ ihe eji ọkụ ga-azụ afa mbụ ọmalịcha Ada Igbo n'isiokwu tata anyị ga-egosi onwe anyị ka esi esi ọkpa ya ọkpa Enugu ọkpa wawa isiokwu anyị taa ga-egosi onwe anyị ka esi esi ọkpa n'oge mgbe anwa ya bụ oge mgbe ochie. Bịa n'isi ọkpa, ihe eji esi ọkpa abụghị efere ala, naanị ọkpa, ose, nnu na mmanụ ma ọ bụkwa mkpụrụ akwụ. Ụfọdụ ji mkpụrụ akwụ esi, ụfọdụ jikwazi mmanụ esi. Anụ a bụ mmiri azapụtara n'akwụ anwa, ya bụ ihe si n'akwụ anwa wee pụta. Ya bụ ihe anyị ga-eji wee mee mmanụ n'osisi ọkpa anụnwa. Anyị agaghị eji mmanụ wee sie ya bụ ọkpa.
Daalụ maka isere n'ihe onyonyo nke anụ a. Ana m atụ anya na ị ga-esonyekwa m n'ihe onyonyo ndị ọzọ na-abịa ka emesịa.